IKOROTV Network. Ifochapi! Ifochapi! O nwere akụkọ m ga-akọrọ unu. N'akụkọ anyị nke taata, anyị ga-akọ maka eze na ndị bịa. Sị m na maka onye? Eze na ndị bịa. O nwere otu eze na otu obodo. Eze a mụtara ndị nwunye asaa. Sị m na ọ nụtara ndị gịnị? Ndị nwunye asaa. Ndị nwunye one? Asaa. Eze wee kpọkọta ndị nwunye ya wee gwa ha na onye ọbụla n'ime ha ga-amụta nwa nwoke ka ọ ga-anụbazi dịka nwunye ya, ọ chụpụza ndị nke ọzọ. O wee sị ha ncha kwadowe, ha wee kwadoche, ha ncha wee tụrụ ime otu oge. Ka ha ncha tụọrọ ime otu oge ahụ, ndị nwunye eze ahụ niile isii ndị nke ọzọ nwechara ego, bụrụ ndị eze hụrụ n'anya. Mana onye nke asaa eze kpọrọ ya asị. Onye nke asaa eze mere gịnị? Kpọrọ ya asị. Onye nke ahụ eze anaghị enye ya ihe ọbụla ọ chọrọ dịka o si enye ndị ọzọ. O nyeche ndị ọzọ, ya wee jee na-atụtụta ndị nke mebiri emebi wee na-eri. Ndị nke ọzọ bicha n'ọnụ ụlọ, ya wee nwe ha ọnụ ụlọ nke obi. Ancha wee dịrị ime otu oge, ruzie mgbe ha jere ịmụ nwa. Ụmụ nwaanyị isii ndị nke ọzọ wee mụọ, ha ncha wee mụọ nwaanyị. Onye nke asaa ahụ akpọrọ asị wee jee ịmụ nwa, wee mụọ nwa nwoke. Wee mụọ gịnị? Nwa nwoke. Ofe ya wee jidezie ndị nwunye di ya, maka na afọ na ya nwa mụrụ nwoke. Ha si ka ịka ya wa na-enweghị ego ga-eji mụọ nwoke. Ha wee kuru nwa ya jee tụnye n'ime mmiri wee buru nwa ya, wee buru ya bute n'otu ebe. Otu agadi nwaanyị nọ na mmiri wee na-ama ụkwa. Ọkwụ mma ya bụ ụkwa. Ọ nọ ebe ahụ na-ama ụkwa. Nwaanyị a wee fụ nwa ahụ wee kuru ya na-abịa ya, bido zụwa nwa ahụ. Ka ọtụtụ afọ gachara, nwa eze ahụ wee too. Ọ maghị na ọ bụghị agadi nwaanyị ahụ bụ ihe mụrụ ya. Emechezi agadi nwaanyị wee kọrọ ya na-ekwe ka isi wee bịa. Otu ụbọchị, nkịta eze anyị na-ekwu maka ya were nkịta. Asị m eze were gịnị? Nkịta eze wee chọrọ ebe ahụ nwa eze nọ wee bịa. O rute ebe ahụ, o bugharịa ya ọdụ. Maka ọ na-aba agadi nwaanyị ahụ pụwa, o kpochie nwa eze n'ime ụlọ wee jebe ebe ọ na-eje. Nwa eze bịa mepee mpio ikuku ebe ikuku si abata n'ụlọ, si ebe ahụ na-enegharị anya. Ụbọchị niile nkịta ahụ achọrọ ya abịa ebe ahụ na-egbugharịrị ya ọdụ. Agadi nwaanyị ahụ batakwana, nwa eze asị ya na o were nkịta na-achọta ya wee bịa na-egbugharị ya ọdụ. Mana n'ihi na agadi nwaanyị ahụ akọgoro nwa eze banyere ezinụlọ ya, nkịta ahụ bịazịa, nwa eze bido gụwarị ya egwu. Ihe unu ga na-ekwe bụ tụma ngwe. Wee na ya nkịta ahụ bịa, nwa eze agụbarị ya, nkịta ezi chọtago m, ọkwa nna m eze mara iwu, onye mụọ nwaanyị etufuo ya, onye mụọ nwoke kunata ya, nne m wee mụọ m, ekuru m kunye n'ime mmiri, nwaanyị na-amụ kwa kute n'ụmụ tụma ngwe. Ọ gụchara ya egwu, nkịta ha anakwuru eze. Oru ụdị na-egbugharịkwara eze ọdụ, na-egbugharị eze ọdụ. Ihe a wee megide. Eze wee na-asị ka nke bụ nkịta ya gagharịcha, ọ na-atọbe na-egbugharị ya ọdụ na o were otu ihe na-emenụ. O wee ruo ofu mbọsị, o wee zinye ndị na-eso ya bụ ndị na-eso eze, ndị agha eze. Eze wee si ofu onye agha ya soro nkịta ahụ ka o jee magodoro ebe ọ na-abụ nkịta jeche, ọ na-atọ na-egbugharịrị ya ọdụ. O wee soro nkịta ahụ wee rute ebe ahụ nwatakịrị ahụ nọ. Mgbe nwa eze fụrụ onye ọchịagha eze anụnwa ka ya na nkịta so, o wee gụbara ya, ọchịagha eze chọtago m, ọchịagha eze chọtago m, ọkwa nna m eze mara iwu, onye mụọ nwaanyị etufuo, onye mụọ nwoke kunata ya, nne m wee mụọ m, atụba m n'ime mmiri, nwaanyị na-amụ kwa kute m,
tụmangwe. Mgbe ọ gụchaziri ọchịagha eze ya ahụ, ọchịagha eze wee sị hei, o wee ghọtazie ihe ahụ ọ gụrụ na nwa eze bụ ihe ahụ atụnyere na mmiri. O wee were ọsọ gbanata jee kpee eze, si eze ya bịakwa soro ya hụrụ ihe ọ hụrụ. Eze wee bịa, nwa wee gụkwara ya otu egwu a, gụchara eze si eze na ọ chọtago ya. Mgbe ahụ eze wee nazịa maka ihe a merenụ. O wee kelechaa agadi nwaanyị ahụ maka ihe o mere ya, wee na-eje gwa ndị nwunye ya na o nwere otu nwa ya furu efu na-abata, na onye ọbụla si ezigbo nri kpọọ mmemme kpọkọọ ndị ọha obodo niile ka a bịa na nke eze bịa rie oriri, na o nwere nwa eze na-abata. Ndị nwunye eze ha ncha wee si chechechee nri, ma ndị siri osikapa, ma ndị siri azụ, ma ndị siri anụ dị iche iche, ndị niile na-atọ ụtọ, abacha, akịdị na ihe niile, wee jee tụfucha ego jee ahịa wee kwadosia, wee butecha osisi ebe onye ọbụla dọbachara nri nke ya. Eze wee sị na mgbe nwa ga-abata, onye ọbụla o riri nri ya n'ime ndị nwunye eze ahụ niile ama na onye nke ahụ ma gịnị mụrụ ya. Obodo niile wee bido gbakọtacha apụta. Ndị nwunye eze sichee nri busechee n'oche nri wee na-eche nwa eze. Nwa eze wee bata. Ka ọ batara, ndị nwunye eze onye ọbụla na-aṅụrị na-eme na ọ ga-abụ nwa ya, na ọ ga-eri nke ya. Amarịcha nri ha siche, tinyecha ya anụ, tinyecha ya azụ. Nwa eze wee bido okwupe nri, okwuchie, bido n'isi nke okwupere ome gịnị okwuchie, chọchacha n'ebe oche nri ahụ dị, onweghị nke ọfụghọ nke ọ ga-eri. Wee nezie ya n'okpuru n'ana wee fụzie nri dị ebe ahụ, maka eze nyechere ndị nwunye ya niile ndị ọzọ ego ha ga-eji gote ya ga-eji sie nri, mana enye ha nke ahụ, nke asaa ahụ akpọrọ asị. Nwa eze wee mepezie nri nke ahụ bụ abacha agwọrọ agwọ, ọ bụghị osikapa eji anụ na azụ wee sie, sọsọ abacha ka abịa ahụ agwọrọ. O wee kwupezie ya wee kuru ya wee mee gịnị rie. Onye ọbụla wee tibezie mkpu wee ṅụrịwa. Mgbe ahụ ka eze chọpụtara na nwunye nke ahụ akpọrọ asị bụ ihe mụrụ nwa nwoke ahụ. Nwa wee kọbazie ka ya na ihe si wee mee ya na agadi nwaanyị ahụ, ka esi wee tukpo ya n'ime mmiri. Mgbe a mụrụ ya, nwaanyị na-amụkwa wee kute ya zụcha ya. Eze wee were iwe chụpụ ndị nwunye ya isii ndị nke ọzọ chụ n'agha, ha na-ebezi akwa. Eze kpọrọzie nwaanyị nke asaa ahụ wee nụbazie ya, maka na ọ ya mụtara ya nwoke dịka o si wee kwuo. Ebe a ka akụkọ ifo anyị nke taa na wee go ifechapi. Enwekwa ihe unu mụtara n'akụkọ a? Chinonso, gwa anyị ihe ị mụtara n'akụkọ a. Ihe m mụtara bụ na mmegide mmadụ ibe gị adịghị mma. Ọ dịghị mma ime mmadụ gịnị ajọ ihe, kọrọnụ ya aka. Kedu ihe ị mụtara n'akụkọ a? Ihe m mụtara bụ na eze kpọrọ nwunye nke asaa asị, fụ ndị ọzọ n'anya, emechaa ọfụ ya n'anya karịa, wee nụkwa ya. Ya mụtara n'okwu a bụ na ekworo na anyaukwu adịghị mma. Kọrọnụ ya aka. Ekworo na anyaukwu adịghị mma. Ndị nwunye ole ka isi na eze nụrụ? Ka o si, ụmụ nwaanyị ole ka eze ahụ nụrụ? Ụmụ nwaanyị asaa. Nwunye asaa. Kọrọ ya aka. Ngozi, kedu onye kutere nwa eze na mmiri? Agadi nwaanyị nọ na mmiri amụ ụkwa kụrụ nwa eze. Agadi nwaanyị nọ na mmiri na-amụ ụkwa. Kọrọnụ ya aka. Ebe a ka anyị ga-emechi ya n'akụkọ ụwa anyị nke tata. Daalụnụ maka ịbịa. Ndewonu. Na-ekiri Ikoro TV Network. Ikoro TV Network. IKOROTV Network.